Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, ka ebere na amara Chineke barụ n'ụba n'aha Jizọs. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah ka na-agakwa n'iru inyechapụ anyị nkụzi ihe ahụ, ka isiokwu ya bụ site n'oge onwu banye n'oge oriri. Taa anyị ga-ahụta n'akwụkwọ Jenesis isi 43 dịka o si kọwara anyị ndọgbu onwe n'ọlụ ụmụnne Joseph nwere n'ịchọ ụzọ ha ga-esi pụta na nsogbu ha. Ugbu a gaa n'iru n'ige ntị dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gbaa gị ume n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m ndị m hụrụ n'anya, n'ụbọchị taa n'usoro ọmụmụ ihe Chineke nwere ebumnobi dị mma banyere ya, anyị gara akwa n'iru n'isiokwu ahụ bụ nke anyị jiri na nnọkọ anyị n'oge gara aga, bụ nke anyị kpọrọ site n'ọnwụ banye n'oriri. Na nnọkọ anyị n'oge gara aga, anyị hụrụ nsogbu Jekọb, anyị hụrụ nkwa Juda, anyị hụrụ ụkọ nke chọrọ nkwa ahụ, echiche nke na-ekpebi nkwa ahụ, ikwu eziokwu nke na-ekwupụta nkwa ahụ, ọganiru nke na-ebuli nkwa ahụ. Anyị hụkwara atụmatụ ụkpụrụ nke Josef tụpụtara. Na njedebe nke nnọkọ anyị hụrụ na Chineke na-agbaze obi etele. Anyị malitekwara ileba anya n'usoro ụkpụrụ Chineke na-eji alụ ọlụ ịgbaze obi etele. Ya mere ugbu a anyị ga-aga n'iru n'iwepụta usoro ụkpụrụ ndị ahụ malitere ebe anyị kwụsịrị nnọkọ anyị n'oge gara aga. Eleghị anya nke ugbu a adabaghịkwa adaba n'ụzọ kwesịrị, mana anyị ga-aga n'iru n'ileba anya n'usoro ụkpụrụ ndị a. N'otu oge, mgbe ọkammụta E.V. Hill nọrọ n'ebe a, oge mbụ m nụrụ ya ka o nyere ozi bụ n'ụlọ ọmụmụ ihe Moody Bible Institute nke dị na Chicago, mba Amerịka. O kwukwara okwu Chineke n'isiokwu a nke bụ gịnị ka ị nwere mgbe ị nwere Kraịst. O wepụtakwara ọkpụrụkpụ ihe 12 ndị ị nwere mgbe ị nwere Kraịst. N'afọ na-esota nke ahụ, alaghachiri m n'ebe ahụ ka m nụkwa mkpọsa ozi ya ọzọ, o wee kulite. Ọ dịkwa ihe ọ bụla o wepụtara n'ụzọ nke nkọwa okwu. Naanị ihe o mere bụ irigoro n'ebe nchụaja ma sịkwa, ugbu a ụmụnne m na ụmụnna m, ọkpụrụkpụ ihe nke 13. Ọ gakwara nnọọ n'iru kpọmkwem ikwusa otu ozi ahụ nke o kwusara afọ gara aga, malitekwa kpọmkwem n'ebe ahụ ọ kwụsịrị ọnwa 12 gara aga. Ọ dị mma, nke ahụ bụ ụdịrị ihe nke m ga-eme taa. Ka anyị gawa ugbu a ọkpụrụkpụ ihe nke 7. Hụta n'ime akwụkwọ nsọ gị ihe nke 7, mpụta ihe nke amara. Kedu ụzọ Chineke si agbalị obi etili? Hụta mpụta ihe nke amara na ahịrị nke 16 nakwa ahịrị nke 17 nke isi nke 43. Ọ sị, Josef wee hụ Benjamin n'etiti ha. Ọ sị onye bụ onye isi ụlọ ya, mee ka ndị ikom ahụ bata n'ụlọ gị, gbukwaa anụ, dozie ihe, n'ihi na mụ ka ndị ikom ahụ ga-eso rie ihe n'etiti ehihie. Nwoke ahụ wee mee dịka Josef sịrị ya. Nwoke ahụ wee mee ka ndị ikom ahụ bata n'ụlọ Josef. Ka m jụọ anyị otu ajụjụ: gịnị bụ ihe kwesịrị ime ndị ikom ndị a, ụmụnne Josef ndị a? Gịnị bụ ihe kwesịrị ime ha? Ha tozuru ka a haziere ha ihe oriri? Ha tozuru oke ka e mere ha ememe ịkụ ngaji n'eze, nke onye rọpụtara ya bụkwa otu onye ahụ, onye bụkwara isi mkpọrọmasị ha nakwa ekworo ya ha, ọbụnadị ruokwa na ha gbara mbọ ịkwafu ọbara ya. Mbanụ, n'eziokwu ụmụnne m na ụmụnna m, Josef bụ ọdịdị nke onye nwe anyị Jizọs Kraịst na-agbari obi nkume nke ụmụnne ya ndị ikom ndị a site n'ihe a nke o mere. Mpụta ihe a dị ukwuu nke amara. Ị mara ihe bụ amara? Amara bụ ịba ụba Chineke nke o nyere anyị n'efu site n'ụgwọ nke Kraịst kwụrụ. Ọ bụ inweta ihe nke na-erugịrị gị, ihe nke ị na-etozughị oke inweta. Gee ntị, ebere bụ mgbe Chineke na-enye gị anyị ihe ruru anyị, mgbe Chineke na-enye gị anyị ihe anyị kwesịrị inweta. Ọ bụ ya bụ ebere. Mana amara bụkwa na ihe ahụ nke Chineke na-enye anyị bụ nke anyị na-etozughị oke inweta. N'ebe a ugbu a kwa, ndị ikom ndị a na-enweta mpụta ihe nke amara. Hụta ka Chineke nọ n'ọlụ n'obi ndị ikom ndị a site n'iji Josef akwara ngwa ọlụ. Hụta na nke 2 ya, ma ọ bụkwa na ọkpụrụkpụ ihe nke 8, ntinye n'ọlụ nke ikpe ọmụma, ahịrị nke 18. Ọ sị, ndị ikom ahụ wee tụọ egwu n'ihi na e mere ka ha bata n'ụlọ Josef. Ha sị, ọ bụ n'ihi ego ahụ nke e nyeghachiri na-akpa anyị na mmalite ka ha na-eme ka anyị onwe anyị bata, ka o wee chọọ anyị okwu, dakwasị anyị, were anyị ibu ndị ọrụ, werekwa ịnyịnya ibu anyị. Egwu ha pụtara ihe. Ọ ga-amasị m ịgwa anyị otu ihe, ndị ikom na ndị inyom. Mgbe ị maara na ị mere ihe nke na-ezighị ezi, imebekwa ihe kwesịrị ime iji wee dozie ihe ahụ, ị ga na-atụ egwu ihe niile. Ị hụrụ ya? Ị ga na-atụ ihe niile egwu. Ị nwere ụdị agbamume nakwa obi isi ike nke na-abịa site na mmadụ ibi ndụ nke nkwụwa aka ọtọ. Ị nwere ụdị ịtụ egwu nzuzu nke bụ otu akụkụ nke ndụ nke aghụghọ, okwu ụgha nakwa iru abụọ. Ọ ga-amasị m ịgwa ndị ntorobịa,
ọ bụrụ na ị na-ekwu eziokwu oge niile n'agbanyeghị ihe ọnọdụ ahụ bụ, ọ dịghị mgbe ọbụla ị ga-anọ na-echegbu onwe gị banyere icheta ihe ị kwuru n'oge gara aga kpọmkwem n'ụzọ i siri kwuo ya, ka ọ ghara ịbụ na ọ dabaghị adaba n'ihe nke ị ga-ekwu taa. Ọ bụrụ na ị bụ mmadụ onye na-akwụwa aka gị ọtọ n'oge niile, ị gaghị enwe egwu banyere ihe ọbụla. Ị ga-eguzo chịm n'oge niile ebe ị maara na gị na eziokwu kwụ. Mgbe ọbụla e mekwara ka eziokwu pụta ihe, a ga-asị ọ bụ nnọọ kpọmkwem dịka o siri kwuo ya. Haleluya! Mana ọ bụrụ na oge niile ị na-amalite ibi ndụ n'okwu ụgha nakwa n'aghụghọ, ị ga-ebi ndụ nke jupụtara n'egwu. Ị nọ n'egwu oge niile, n'otu ụbọchị onye ahụ ị gwara na ọ dị 7 ga-ezute onye nke ọzọ bụ onye ị gwara na ọ dị 6. A ga-achọpụtakwa gị. Ụmụnne Josef ndị a na-atụ egwu, ihe ha jikwara maka ya na-atụ egwu abụghị ihe kwesịrị ime ka ha tụọ egwu. Obi ọmụmụ ikpe ahụ na-adị elu na-aga n'iru. Ọ bụ ihe dị mmasị nye m na ha tụrụ egwu mmadụ ahụ onye ha na-amaghị onye ọ bụ. Ha na-atụ onye ha na-amaghị onye ọ bụ egwu. A sị nnọọ na ha maara onye ọ bụ, ha garaghị atụ egwu. Ha na-atụ ya egwu n'ihi na ha amaghị onye ọ bụ, ma ọ bụ mara ihe bụ obi ya n'ebe ha nọ kpọmkwem n'oge ahụ. Anyị azọpụwo njem ugbu a pụọ site na mpụta ihe nke amara nakwa ntinye n'ọlụ nke obi ikpe ọmụma. Ugbu a hụta nke 9, agbamume nke olileanya. Usoro ụkpụrụ ọlụ Chineke itirisi obi etele, agbamume nke olileanya. Ọ bụ ihe dị mmasị ọ bụrụ na m pụrụ ịkwụsị nwa mgbe nta dịka mmeri ihe ọmụmụ banyere usoro ụkpụrụ dị iche iche ndị anyị nwetara site n'ebe ọgụgụ a na mmeso nke Chineke na-emeso obi anyị. Na mbụ, ọ dị nnọọ ka ga-asị na enweghị ihe ọbụla nke dị mma. Ọ dị nnọọ ka ga-asị na Chineke ewere nọọ ikoni jirikwa ike ya niile na-eti ya ndị ikom ndị a n'ihi na ị hụrụ, ị pụghị inyere mmadụ aka ma ọ bụrụ na ị bughị ụzọ mee ka uche ya dị ya. Ị pụghị inyere mmadụ aka ma ọ bụrụ na ị bughị ụzọ dọta akọ na uche ya. Uche nke ndị ikom ndị a amalitela ịdị n'ihe nke Chineke na-eme n'ime ndụ ha ugbu a. Mana anyị achọpụtala dịka anyị mụtara site n'akụkọ a na e nwere ihe ndị na-egosipụta n'obi ha nke dịrị ike dịka nkume n'oge ndị gara aga, nwayọọ nwayọọ ugbu a na-amalite ịdị nro. Ya mere ugbu a Chineke pụrụ inyetụ ha nwa obere ohere ịkụpụ ume, ka m ga-akwa n'iru iti ha ihe otiti na-ewepụghị aka. Ọ gbanwere usoro ọlụ ya, o mesoro ha n'ụzọ dị ike, ma mgbe nke a gasịkwara, ọ na-alọghachi azụ ma gbakwa ha ume. E nwere na mbụ obi ọmụmụ ikpe. Ihe sochikwara nke ahụ azụ bụ olileanya. Hụta malite n'ahịrị nke 19 ruo na nke 24. Ọ sị, ha wee bịakwute nwoke ahụ nso nke bụ onye isi ụlọ Josef. Ha gwa ya okwu n'ọnụ ụzọ ụlọ ahụ. Ị maara, mgbe ị pụrụ site n'uche Chineke, ị ga-ekwupụta ọbụnadị ihe ndị na-adịghị mkpa ka ikwupụta. Ha malitere ikwu okwu na-atagharị ọnụ n'iru onye ozi a bụ onye isi ụlọ Josef. Ọ pụghị ime ihe ọbụla iji wee nyere ha aka. O nweghị ihe ọbụla jikọrọ ya na nsogbu ha, mana ọ dịrị mkpa nke ukwuu nye ha ịkọrọ mmadụ ahụ akụkọ ha. Ya mere mgbe ha bịakwutere onye oje ozi ahụ, ha wee malite n'otu mgbe ha niile, onye ọbụla n'otu olu, ịkọrọ ya ihe niile banyere onwe ha nakwa ihe niile nke merelanụ. Gee ntị ka ị nụrụ akụkọ ha. Ha sị, biko onye nwe m, anyị rịdatara n'ezie na mmalite ịzụrụ ihe oriri ruo na mgbe anyị bịara n'ebe ị nọ ọnọdụ abalị, na anyị meghere akpa anyị ma lee ego onye ọbụla dị n'ọnụ akpa ya bụ ego anyị, n'ọtụtụ ya zuru oke. Anyị eweghachiwo ya n'aka anyị. Ọ dịkwa ego ọzọ anyị wedataworo n'aka anyị ịzụrụ ihe oriri. Anyị amaghị onye tinyere ego anyị n'akpa anyị. Ọ sị, mgbe nwere ike nwoke a chere na ha ga-abụ ndị sitere n'otu otu. Ọ maghị ihe ha na-ekwu banyere ya. Naanị ihe ha mere bụ na ha malitere ịkọrọ ya ogologo akụkọ nke ọ na-amaghị isi ya maọbụ ọ dị ya. Ọ bụrụkwa n'ezie na ị pụrụ ego nke kpọmkwem n'asụsụ Hibru nke ejiri dee ya, ị maara ihe o mere. Ọ bụ onye oje ozi, ọ bụkwa onye Ijipt. Mana ọ bụrụ na ile anya n'ebe ọgụgụ anyị hụta nke a, ọ maara obere asụsụ Hibru nke mekwara na ọ sịrị ha n'ahịrị nke 23, eleghị anya n'otu ahịrị asụsụ Hibru nke ọ maara nke ọma, sị ha, shalom shalom shalom, udo dịrị unu, unu atụla egwu. Chineke unu na Chineke nke nna unu enyewo unu akụ zoro ezo na akpa unu. Ego unu ruru m aka. O mee ka Simeon pụkute ha. Haleluya! Leka nke a ga-esi bụrụ agbamume nakwa olileanya dị ukwuu nye ha. Ọ dị nnọọ ka anyị na ha niile ka ha na-ekusi ume na-asị, ekpomọkụ ahụ ebelatala. Echiche nke ajọ ihe nke pụrụ ịdakwasị ha agbadatala. Ọ bụghịkwa naanị na ha nwere okwu nke onye isi ozi ahụ ma ọ bụ onye oje ozi ahụ ịgba ha ume, kama ihe kachasị eweta agbamume nke ha hụrụrị bụ Simeon, onye dị ndụ ma nọrịkwara ahụ isi ike. O nweghị mmerụ ahụ ọbụla, arụ dị ya ike. Okwu nke onye oje ozi ahụ nakwa mkpọpụta nke a kpọpụtara Simeon site n'ụlọ mkpọrọ mere ka ụjọ ha dị ala ma meekwa ka okwukwe ha gbagota. Haleluya! Nke ahụ na-akpọta anyị n'ọkpụrụkpụ ihe nke 10, ngosipụta nke echiche uche nke mmetụta. Josef bụrụ ihe akaebe nke a. Ọ bụ ezie na ndị ikom ndị a apụrụghị ịhụ ya n'ebe o doro anya.
hụta malite n'ahịrị nke 25 anyị na-emekwa ngwa ngwa ịgabiga nke a ahịrị nke 25 ọ sị ha wee dozie onyinye ịnata iru ọma ahụ ruo ọbịbịa Josef n'etiti ehihie n'ihi na ha nụrụ na ọ bụ n'ebe ahụ ka ha ga-eri nri. Josef wee bata n'ụlọ ya, ha wee webatara ya onyinye ịnata iru ọma ahụ nke dị n'aka ha n'ime ụlọ, kpọọ isi ala nye ya. Ọ jụọ ha ajụjụ banyere udo ha, sị ọ nọ n'udo bụ nna unu? Agadi ahụ onye unu kwuru okwu banyere ya ọ nọkwa ndụ? Ha sị oru gị bụ nna anyị nọ n'udo, ọ nọkwa ndụ. Ha wee rube isi kpọọ isi ala. O welie anya ya abụọ hụ Benjamin nwanne ya bụ nwa nke nne ya. Ọ sị ọ bụ nke a bụ nwanne unu nke nta, onye ahụ unu gwara m okwu banyere ya? O wee sị ka Chineke mere gị amara nwa m. Ugbu ahụta nke a, ọ sị Josef wee mee ngwa n'ihi na obi ebere ya niile dị ọkụ na-arụ nwanne ya. Ọ chọọ ebe ọ ga-akwa akwa, o wee baa n'ime ụlọ ya kwa akwa n'ebe ahụ. Anyị adịghị ahụ ya ugbu a dịka o siri dị na ndụ nke ndị ikom ndị a. Mana tupu anyị ga-erute na njedebe nke akụkọ a, ngwa agha ikpeazụ nke Chineke ga-eji gwerie obi nke ndị ikom ndị a, ndị obi ha dị ka nkume, bụ ngosipụta nke ịhụnanya nke gosiri onwe ya site na mmetụta nke nwanne ha nwoke bụ Josef, onye n'isi nke 45. Ọ bụghị naanị na ọ kwara akwa n'ihi Benjamin, kama ọ makụrụ ụmụnne ya niile n'otu n'otu ma nabatakwa ha ọzọ n'ezi nwekọrịta. Lee ka o siri na-emetụ n'obi nke ukwuu, bụ mpaghara nke anyị nwere n'iru anyị ugbu a. Ọ ga-amasịkwa m ịgwa anyị dịka anyị na-eweta ihe ndị a na ndụ nke anyị onwe anyị, ndị ikom na ndị inyom, na ọ bụrụ na egwu Chineke emeghị ka obi gị dị nro, elega anya ịhụnanya nke Chineke ga-eme ka obi gị dị nro. Ọ bụrụ na emeghị ka obi gị tiwaa site n'ịhụta ịdị njọ nke mmehie na ihe nke ịdị nsọ ya, elega anya a ga-eme ka obi gị tiwaa mgbe n'ime uche gị ịhụtara onyonyo nke obe ahụ bụ ebe o gosipụtara ịhụnanya anya gị, ebe ọ kwụrụ ụgwọ maka mmehie gị. Dịka ndị nke Kraịst, mgbe ọbụla anyị dabara n'ime mmehie, ekwesịrị ime ka anyị cheta na ọ bụkwa n'ihi otu mmehie ahụ ka a kpọgidere onye nzọpụta anyị dị ngọzi n'elu obe. Anyị kwesịkwara ịkwa akwa n'ihi mmehie anyị. Anyị kwesịkwara ime ka obi anyị tiwaa ọbụna dị na mwute. Nke ahụ ugbu a na-akpọtakwa anyị na ọkpụrụkpụ ihe nke 11 dịka anyị na-agbapụ ya ọsọ n'ebe ọgụgụ a. Ụkpụrụ nke na-esotakwana ya bụ nke a: Chineke na-agbari obi etili. Nke a dịkwa ịtụnanya site n'ihe akaebe nke ọmụma. Chineke na-agbari obi etili site n'ihe akaebe nke ọmụma. N'otu ntabi anya n'ahịrị ole na ole ndị na-eso, ndị ikom ndị a ga-amalite inwe nghọta nke eziokwu a, na Josef maara banyere ha karịa nke ha chere na ọ maara. Lee anya ka ịhụta ihe merenụ malite n'ahịrị nke 31. Ọ sị ọ saa nri ya pụta, jidesie onwe ike, sị dọkwasịnụ nri. Ha wee dọkwasịrị ya nke ya iche, dọkwasịkwara ha nke ha iche, dọkwasịkwara ndị Ijipt nke ha iche, bụ ndị ya na ha na-erikọ ihe, n'ihi na ndị Ijipt apụghị isoro ndị Hibru rie nri, n'ihi na ihe arụ ka nke ahụ bụrụ ndị Ijipt. Ha wee nọdụ n'iru ya. Ugbu ahụta nke a, ọkpara dị ka ọnọdụ ọkpara ya si dị, nke ntakwa dị ka ọnọdụ nke nta ya si dị. Ibubo wee nwụrịta ndị ikom ahụ na-arụ n'etiti ibe ha. Hụta onyonyo a n'ime anya nke uche gị. Josef batara, ọ nọ n'ebe ahụ dịka nwoke obiọma ahụ onye kpọrọ ha oriri. Ahaziwokwa tebụl nri. Ị nwere ọnọdụ n'otu akụkụ nye mmadụ 11 ịnọdụ gburugburu tebụl nri ahụ. Josef wee sị ka ngwa unu ka a ga-esi hazie ọnọdụ nakwa ụzọ unu ga-esi nọdụ. Benjamin, ị ga-anọdụ na ngwụcha oche n'ebe a. Ugbu a Ruben, ị ga-eche ka ịnọdụ n'isi oche. Simeon, nọdụ n'akụkụ Ruben. Levi, ị ga-anọdụ n'akụkụ Simeon. Juda, ọ bụ gị ga-anọdụ n'oche nke na-esote Levi. Dan, gị na Naftali na Gad na Asha, unu nọdụ onye ọbụla n'akụkụ ibe ya. Isaka, nọdụ n'oche nke na-esote Asha. Zebulon, gị onwe gị kwa nọdụ n'akụkụ Isaka, n'etiti Isaka na Benjamin. O mere ka ha nọdụ ala, ọbụnadị dịka ụbọchị nakwa arọ ọmụmụ ha siri dị. Akwụkwọ nsọ gwakwara anyị na ibubo wee nwa ha niile na-arụ. Ha wee lerịta onwe ha anya n'oke ịtụnanya. Ịhụrụ ihe na-eme n'ebe a. Josef jiri nwayọọ nwayọọ na-ekpughe onwe ya nye ha. Ha achọpụtabeghị ya, ha aghọtabeghị ya, mana ị pụrụ ịhụta na e nwere nghọta nke ihe nzuzo nke na-abata n'ime obi ha, n'ihi na ugbu a ha na-aghọta na nwoke a bụ onye ha na ya nwere okwu maara banyere ha karịa nke ha chere na ọ maara. Ọ ga-amasị m ịgwa anyị nke a, ezi enyi m, na onye ahụ bụ onye anyị na ya nwere okwu, onye anyị ga-enye nkụkọ maara banyere gị karịa nke gị onwe gị chere na ọ maara. Onye ahụ bụ onye otu ụbọchị ihe niile ekere eke ga-enye nkụkọ, maara ọbụladị echiche nke obi gị nakwa atụmatụ niile nke uche gị nakwa ebumnobi nke ọchịchọ gị. Ihe niile ghere oghe n'iru ya. Ezi enyi m, ọ bụrụ na nke adịghị eweta nghọta nye obi gị, ọ dịghị ihe ọ bụla ọzọ pụrụ ime ya. Akaebe nke ihe ọmụma. Ugbu a nke 12, nnwale nke obi ha. N'ezie nke a gara adị ụtọ nke ukwuu ịhụta
mgbe ọ na-ewere ọnọdụ. Aga m agwa anyị banyere ya n'ụzọ m chere na ọ bụ ụzọ o siri mee. Enwela mgbe ọbụla ị hụtara onwe gị na nnukwu ụlọ oriri ma ọ bụ na nnukwu ememe oriri ebe e nwere ndị ọkachamara n'ihe gbasara ibupụta nakwa ikesa ihe oriri. N'ime anya nke uche nkwa, echere m na ọ bụ ụdịrị ihe merenụ. Ndị ikom ndị a niile anọdụwo ọdụ ugbu a. Ruben n'isi oche, Benjamin n'oche nke ikpeazụ, onye isi nhazi oriri ga-enyekwa iwu. Ndị so ya eje ozi ga-amalitekwa ibutisi ihe oriri. Eleghị anya otu ụdị erimeri n'otu oge, onye ọbụla n'ime ha na-echekwa kpọmkwem n'ebe onye ahụ o butere nri ahụ na-anọdụ ala. Lee otu ka ọ na-ebutere Ruben ihe oriri, ọ na-erutekwa ma butuokwa erimeri ya. Lekwa onye oje ozi nke ọzọ ka ọ na-abịa, ọ na-esokwa onye nke mbụ n'azụ. Ọ bụkwa erimeri Simeon ka o butere. N'otu n'otu ebunyere ndị ikom ndị ahụ niile ihe oriri, ụfọdụ naanị Benjamin. Ugbu ala anyị n'ebe a, sitekwa n'otu ọnụ ụzọ ahụ, ngwa lee ka ha na-abịa. Ndị oje ozi, ọ bụghị otu onye kama mmadụ 5 nke ọbụla na-esokwa ibe ya n'azụ. Ha niile bụ otu ụdị efere nri ahụ. Ha niile nwekwara otu ụdị erimeri ahụ n'ime ha. Ha bịakwara n'ebe Benjamin na-anọdụ. Ha nyekwara Benjamin okpukpu 5 nke ihe oriri niile nke onye ọbụla nwetara. Ugbu a, nke ọ bụghị ihe dị ịtụnanya. Nwere ike ị na-eche n'obi gị ugbu a na ọ bụ onye ọzụzụ atụrụ Jeremaya wepụtara nke a, mana lee anya n'ahịrị nke 34 ma geekwa ntị nye ihe o kwuru. Ọ sị, e wee si n'iru ya butere ha onyinye nri, ma onyinye nri Benjamin karịrị onyinye nri ha niile ugbo 5. Na mbụ amaghị m ihe mere o jiri mee nke a, mana anọrọ m na-eche echiche na nke a bụ nnọọ otu ihe dị mmasị nke ukwuu n'ime akụkọ a. Mgbe ahụ ọ kụrụ mkpụ n'obi. Ugbu a amaara m ihe mere Josef jiri nye Benjamin okpukpu 5 nke ihe e nyere mmadụ niile ndị ọzọ. Josef na-agba mbọ ịchọpụta ma ndị ikom ndị a ma ha ka nwekwara nsogbu nke ekworo n'ime ndụ ha. Nke a bụ Benjamin n'ebe a, nwa nwoke nke ọzọ nke Rachel, nwanne Josef nke nta. Josef guzokwara n'ebe ahụ na-ele anya, kedu ka nwamba nsị nke a ga-eji nweta efere nri 5 ebe mụ onwe m nwetara naanị otu efere. Nke a bụ ihe na-eme n'ọtụtụ ezinụlọ, ọ bụghị eziokwu. Enweghị ọbụnadị otu mkpụrụ okwu ọbụla nke sitere n'ọnụ onye ọbụla pụta. Benjamin nwetara okpukpu 5 ya, ọ dịghị onye ọbụla kwuru okwu. Gịnị na-eme? Ndị ikom ndị a na-amalite n'ezie ịhazi ndụ ha. Chineke amalitela ọrụ nke ịgbalị obi ha. Ihe ndị ahụ bụ ihe ndị bụrụ ọgbachinye ha ọtụtụ afọ ndị gara aga, abụrụwo ihe ndị ewezugara site n'ụzọ. Ọ bụkwa ihe ndị a ka Josef na-agba mbọ ịchọpụta. Ọ bụ ya ka ọ na-agba mbọ ịnwale. Nke ugbu akwa na-eweta anyị n'usoro mkpụrụ nke ikpeazụ n'ahịrị nke 34. Na njedebe nke ahịrị ahụ, ị ga-ahụ mkpori mgbe nke nwekọrịta. Hụta ugbo ọ sị, a wee so ya ṅụọ ihe ọṅụṅụ wee ṅụjuo afọ. Lee ka o siri bụrụ anyasị dị ukwuu. Ọ bụ anyasị mgbe Josef haziri oriri nye ụmụnne ya, mana agbanyeghị nke a, ha amataghịkwa onye ọ bụ. Dịka anyị na-abịa na njedebe, dịka anyị na-emekwa n'ime usoro ọmụmụ ihe a niile, ọ ga-amasị m ịrapụ n'ime uche anyị nakwa n'ime mmụọ anyị naanị ihe mmụta 3 ndị m nwetara dịka m nara amụ ahịrị ndị a. Ihe mmụta nke mbụ bụ ọnọdụ nke ụjọ n'ime usoro ọlụ Chineke. Nke a bụ ya bụ ihe mmụta nke mbụ nke m nwetara n'ebe ahụ. Ị maara, mgbe m na-etolite, anyị na-agụ ọtụtụ ahịrị ndị a site n'akwụkwọ nsọ, nke ka nke na akwụkwọ ilu, nke na-asị mmalite amamihe ka egwu Jehova bụ. Ị pụrụ ịhụta nke a n'akwụkwọ Abụọma isi 111 ahịrị nke 10. Ị pụkwara ịhụta n'akwụkwọ ilu isi 9 ahịrị nke 10. Ị makwara ihe ọzọ. Anyị gụrụ ihe ndị a niile. Akwụkwọ ilu jupụtakwara n'okwu ndị dị otu a. Echere m oge ikpeazụ mgbakọrọ ha, e nwere ihe dị ka mpaghara 23 dị iche iche n'ime akwụkwọ ilu naanị, ebe a gwara anyị na anyị kwesịrị ịtụ Jehova egwu. Oge niile kwa anara m ajụ ndị nkụzi Sunday School m ajụjụ banyere nke a. Ha niile kwa ga-esitekwa n'ụzọ dị otu akọwa ya nye m. Nke a bụkwa ezi ọsịsa nke sitere n'akwụkwọ nsọ nye nke a. Ọ sị, mgbe ọbụla ị hụrụ egwu n'ime akwụkwọ agba ochie nke akwụkwọ nsọ, ị pụrụ inwe owuwe anya na ihe ọ na-ekwu banyere ya bụ oke na ọlụ dịịrị anyị iguzoro na nsọpụrụ nakwa na nkwanye ugwu n'iru Chineke. Ọ bụghị ịtụ ụjọ, kama ọ bụ ịkwanyere ya ugwu. Echeghị m na enwere ihe ọzọ dị mmasị nke ukwuu nke na-emetụkwa n'arụ n'ime akụkọ banyere ụmụnne Josef karịa ụzọ ha siri nwee mmetụta dị ike nke egwu, malite na mbido nke akụkọ a ruekwa na njedebe ya. Na njem ha nke mbụ, ha jupụtara n'egwu mgbe ha chọpụtara na ego ha jiri zụọ ihe oriri nọ n'ime akpa ha. Egwugekwara n'iru inwude ha ọzọkwa, ọbụnadị dịka ha na-eguzo n'iru Josef. Ọzọkwa, dịka anyị maara akụkọ a, ha laghachiri ọzọ naanị izute onye isi ndị odibo Josef, n'ihi na Josef were iko ọlaedo ya tinye n'ime akpa Benjamin. N'eziokwu, egwu zụkwara ha arụ. Chineke na-eji egwu ọtụtụ oge ịkpọghachi mkpụrụ obi kpafuru akpafu n'onwe ya. Egwu na-enyocha, egwu na-achọpụta, egwu na-adọ aka na ntị, egwu na-asacha, egwu nwekwara ike ime ka obi mmadụ dị nro, zie ezie, ma dọkwa ntị n'ala nye uche Chineke, na-atụkwa ụjọ oge niile ịdaba n'ime mmehie, na-ewezugakwa onwe ya site n'ebe ọ nọ,
ma nwekwa ọnụnọ ọkụ n'obi ibi ndụ ziri ezi nye Chineke. Ha dị naanị ole na ole bụ isiokwu n'ime akwụkwọ nsọ ndị maara ndị tozuru oke inweta ihe ọmụmụ dị omimi karịa nke e deworo n'isiokwu a nke bụ egwu Chineke. N'ọgbọ anya na omenala anya ebe anyị wedatara Chineke ala dịka o siri sọ anyị ịnọ n'ogo nke mmadụ, anyị ewezugara ihe niile banyere echiche nke egwu Chineke, onye dị nsọ ma bụrụkwa onye ezi omume. Ọ ga-amasị m ịgwa anyị otu ihe dịka ị na-amụ banyere ndụ Josef nakwa ụmụnne ya. Ị ga-amụta ọzọ banyere ọnọdụ nke egwu na nhazi usoro ọlụ Chineke. Ihe m na-ekwu abụghị na anyị kwesịrị ị na-agagharị bụrụkwa ndị jupụtara n'egwu, n'ihi na anyị nwere echiche na Chineke bụ chi onye obi ọjọọ, onye ji okpirikpi osisi na-eche ikugbu anyị. Mana ihe m chọrọ ikwu bụ na e nwere ụdị egwu dị nsọ ziekwa ezie nke kwesịrị ijupụta n'obi nke onye ọbụla kwere ekwe. Ọ bụrụkwa na nke a bụ eziokwu, ndị nọ n'ime ụlọ nzukọ agaghị na-egwugharị n'ime mmehie dịka o siri dị taa. Ihe mmụta nke abụọ nke m nwere dịka m na-eme ihe ọmụmụ site n'ebe ọgụgụ a bụ ịdị mkpa nke nchegharị n'ime usoro ọlụ Chineke. Ịdị mkpa dị ukwuu nke ọ dị bụ nchegharị n'ime usoro ọlụ Chineke. Nke a abụghị banyere nchegharị elu ọnụ, nke a bụ nchegharị nke sitere n'ala ala obi. Otu oge gara aga agụrụ m otu akwụkwọ ozi nke otu onye degara ndị ụlọ ọrụ na-ahụ maka ụtụ isi ụfọdụ afọ ndị gara aga. Akwụkwọ ozi ahụ sịkwara, nna anyị ukwu, apụghị m ịrahụ ụra n'ihi na afọ gara aga ekwughị m eziokwu banyere ihe nkụta m nakwa ụtụ isi nke m kwesịrị ịkwụ n'akwụkwọ ụtụ isi m. Akpachapụrụ m anya mee nke a, ana m ezitere unu ọnụ ego dị 3,300 na ọkara. Ọ bụrụkwa na m gaa n'iru inwe nsogbu ịrahụ ụra, aga m ezitachara unu ndị nke ọzọ ndị fọdụrụnụ nchegharị elu ọnụ. Anyị nwere ike na-achị ọchị na nke a, mana nke a ọ bụghị ogo nke ọtụtụ n'ime anyị nọ n'ime ya. Anyị na-echegharị naanị iji wezuga ekpomọkụ nke ịpịa nke mmehie. Ịhụrụ ihe Chineke na-eme n'ebe ndị ikom ndị anọ. O mere ka ọmụmụ ihe ha gbatịa. Ọ gakwara n'iru na-anwale ha site n'iji ọtụtụ ihe dị iche iche na-etinye ha n'okpuru nke ekpomọkụ, na-enyekwara ha aka ịhụta onwe ha na ndị ha bụ n'ezie nakwa ihe ha mere n'oge ndị gara aga. N'ihi na ihe Chineke chọsiri ike n'ebe ụmụnne Josef nọ bụ ihe akaebe nke nchegharị ha. Ọ bụrụ ihe dị mkpa Josef ịhụ mpụta ihe nakwa ịdị ire nakwa ịbụ ezie nke ndụ ha nke gbanwere agbanwe nakwa ogologo oge ahụ nke gabigara n'etiti ule nke mbụ nakwa ule nke abụọ. Chineke mere ihe ndị a niile site n'iji Josef kwara ngwa ọrụ ka e wee nwee ike ịnwale nchegharị ma hụtakwa ma ọ bụ ezie. Ọzọkwa taa, ọbụnadị dịka ọ dị mkpa anyị ime ka ọ pụta ihe bụ mkpa nke egwu Chineke, anyị kwesịrị icheta mkpa nke nchegharị dị. Ọ bụ ihe dị mfe oge ụfọdụ ịgwa ndị mmadụ na nkwusa ozi ọma anyị ka ha kwere naanị. Ekwenyekwara m na okwukwe bụ naanị ihe a chọrọ maka iji nweta nsọpụta. Mana aga m agwa gị otu ihe, ezi enyi m. Ọ bụrụ na ị nwere okwukwe n'ebe Chineke nọ, ihe ọ pụtara bụ na ị nwere nchegharị site n'ebe mmehie nọ ma chekwa Chineke iru. Ị hụrụ ya? Ọ bụrụ na Chineke nọ n'akụkụ nke a, mmehie nọkwa n'akụkụ nke ọzọ, mgbe ị tụgharịrị chee Chineke iru, ihe ọ pụtara bụ na ịdọnyeworo mmehie azụ gị. Ọ bụghị ya? Ọ bụ ya bụ ihe ọ pụtara bụ mmadụ ichegharị, gbanwee ebe i chere iru, ịgbanwe uche gị. Ọ bụkwa otu ihe ahụ nye onye nke Kraịst, nye onye kwere ekwe. N'ikpeazụ, ihe mmụta nke atọ, nke a bụkwa nke kachasị ejupụta na agbamume n'etiti ha atọ, ọ bụ ịdị ire nke mwughachi n'ime usoro ụkpụrụ ọlụ Chineke. Haleluya! Ịdị ire nke mwughachi n'ime usoro ụkpụrụ ọlụ Chineke. Ọ ga-amasị m iwere Juda dịka onyonyo nke ihe ịma atụ anyị. Mgbe a mụrụ Juda, dịka a gwara anyị n'isi nke 24 nke akwụkwọ Jenesis, obi jupụtara mama ya n'ọṅụ. Obi bụrụ ya naanị shuga na Chineke nyere ya nwa nwoke, ruekwa na ọ malitere inye Chineke ekele nakwa ịgụ abụ otito nye ya. O wee kpọọ aha ya Juda, nke pụtara otito. Mana dịka ị na-ele nwata nke bụ otito anya ka ọ na-etolite, ị na-ajụ onwe gị ajụjụ, gịnị mere nwata jiri nọọ gbanwee? Mgbe nwata bụ otito ka bụrụ naanị nwata, ọ bụ ya bụ onye tụpụtara alụ nye ụmụnne ya ndị nke ọzọ. Mgbe ha chọrọ igbu Josef, ọ sịrị, geenụ ntị, ọ bụrụ na anyị gbuo ya, anyị ga-enweta ihe ọbụla site n'ime ya, mana ọ bụrụ na anyị resi ya ndị Ishmel, anyị ga-enweta ego site n'ime ya. Nke a bụ alụ nke nwata bụ otito tụpụtara. Ọzọkwa, ọ bụrụ na ego isi nke 38, isi ahụ nke jọgburu onwe ya na njọ nke ukwuu, anyị hụrụ obere otito, oge eruwo mgbe ọ ga-alụ nwaanyị. Mana gịnị ka o mere? O jiri chọtara onwe ya otu nwaanyị n'etiti ndị na-ekpere arụsị, ndị na-akwa iko, merụọkwa ala site n'ịkwasị nwunye nwa ya iko, menyekwa Chineke ihere. Mana otu ntabi anya, enwere ihe mere Juda: ekpomọkụ nke ịda ogbenye, akọ na uche, eleghị anyakwa ịdị omimi nke ịhụnanya maka ezinụlọ ya. Agbamume ya dịka mmadụ bụrụ ihe a kwara aka. Ka mgbe niile anyị na-eme ihe ọmụmụ banyere ihe ndị a niile ndị Chineke kwenyere ka ọ gabiga. N'ikpeazụkwa, nwa okorobịa onye meworo ihe niile iji wee menye Chineke ihere malitere ịzọpụ nsọmụkwụ, ịga n'iru ma biekwara Jehova ndụ, onye kpọbatara ya n'ime ụwa. Mgbe ọ bụla ị nwetakwara ohere, laghachi azụ n'ebe ahụ ma gụọkwa ihe Jekọb kwuru banyere ya mgbe ọ nara agọzi ụmụ ya.
n'isi nke 49. Ọ bụ ya bụ ngọzi kachasị mma n'etiti ngọzi niile nke Jekọb nyere ụmụ ya. Ọ bụ ya ka e debere Juda, onye sitere n'agbụrụ ya kpọbata onye nzọpụta anyị, onye nwe anyị Jizọs Kraịst. Ị maara ihe nke ahụ na-akụziri m? Oge niile anyị na-adị ndụ, oge aganarịghị anyị n'ebe Chineke nọ. Haleluya! Oge aganarịghị anyị n'ebe Chineke nọ. Ọ chọrọ ịgbanwe ndụ gị, ọ chọrọ ịdọrọ gị nye onwe ya. N'oge niile enwere ịdị ire nke mwughachi n'ime usoro mkpụrụ Chineke. Ọ na-eche gị ezi enyi m. O mewo ihe niile nke o kwesịrị ime iji wee dozie ụzọ ahụ nke ị ga-eji lọghachi, haziekwa ya nke ọma ka ị ghara ifu n'ụzọ. N'otu ebe n'ime ndụ Juda, enwere otu mgbe n'ime otu oge, otu ụbọchị n'ime ndụ ya, mgbe Juda sịrị, oge eruwo mgbe m ga-ahazi ndụ m ma biekwa ndụ n'ụzọ ziri ezi, ma malitekwa ịbụ ihe ahụ m kwuru na m kwesịrị ịbụ otito nye Jehova. Enwere ike ihe iji nwee ohere ịnụ ozi a bụ n'ihi na Chineke chọrọ ka ị nwee otu ụdị mkpebi a. Ịdị ire nke mwughachi ezi enyi m, ọ bụ nke gị. Ị nwere ike ịbụ onye nke Kraịst, onye na-eche iche n'ebe dị anya site n'ebe onye nwe anyị nọ. N'okwu ụgha na-eme ka mmadụ ndị nọ gburugburu gị na-eche na ịhaziwo ihe ndị ị kwesịrị ka a hazie n'ime ndụ gị, mana n'ime obi gị ị maara na obi gị jiri oji n'ihi iru unyi nke mmehie, nnupụ isi megide Chineke. Ihe naanị kwesịrị ime bụ irudata ala ma gbuo ikpere n'ala n'egwu nke Jehova. Chegharịa site na mmehie gị ma bụrụkwa onye eweghachiri n'usoro ọlụ nakwa ebumnobi nke Chineke n'ime ndụ gị. Ọ bụrụkwa na ị ga-ekwu eziokwu nye ya taa, ezi enyi m, ụbọchị taa pụrụ ịbụ ebe ntụgharị ahụ na mmekọrịta nke gị na onye nwe anyị. Dịka ị na-atụgharị uche n'okwu ndị a, dịka ị na-etinyekwa ya n'ọlụ n'ime ndụ gị, ka nna m gosi gị n'aha Jizọs. Amen. Ka mara Chineke bara gị ụba, gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke taa. Ekwenyere m na onye nwe sitewo n'okwu ya wee gọzie gị ọzọ. Anyị anụwo otu ike aka Chineke siri mee ka ha wee site n'oge ụnwụ wee banye n'oge oriri. Ike aka Chineke a na-adịkwa ire ruo n'ụbọchị taa. Ma ana m ajụ gị ugbu a, ya ọ bụrụ na ị nabatabeghị Jizọs n'ime ndụ gị dịka onye nwe gị na onye nzọpụta gị, ugbu a bụ ka ohere ọma iji wee mee ya. Ọ bụrụkwa na ịdịwo na njikere ime ya ugbu a, soro mkpe ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Ọ bụrụ na ikpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ ndị kwere na Kraịst nakwa n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gaa n'iru iwuso nọ amara ya n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwanụ site n'idetere anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.